Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Ekenekwa m nwoke, ekene m nwaanyị. Tata bụ afọ ọma. Asị m ka chi afọ taa fụtara anyị ndụ, fụtara anyị ogologo ndụ na ahụ isi ike. Ihe anyị ga-eri na ihe anyị ga-aṅụ. Asị m ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye chụọ anyị ya daa. Onye si n'isi anyị ya daa, anyị si isi ya daa. Ọfụla anyị rota nwa ya nwụrụ anwụ ọzọ nwụkwa. Anyị sị ka chi anyị na ezumezu anyị na mmụọ niile anyị na-achụrụ àjà bịa buola anyị ụzọ ma kpeela anyị azụ tata bụ afọ. Na ka anyị na-apụ apụ n'ụkwa ya akpụ anyị, ka anyị na-anata anata ụkwa ya akpụ anyị, na ụkwa anyị eji wee pụta ata dị mma, mana ka anyị eji wee nata ya aka ya mma. Asị m ndụ nwoke ndụ nwaanyị, nke onye na-eme ya gazie. Asị m na anyị apụta ife, anyị edu ude ise. Abụkwa m onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye gbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu maka ọdịnala, ihe gbasara ọdịnala, maka gịnị na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Isiokwu njikwa maka ya wee bịa tata bụkwa gịnị? Nkọwa gbasara ihe bụ ọdịnala. Ọdịnala Igbo dị ụtọ, imebi ị ga-alaiki ya. Gịnị bụ ọdịnala? Ọdịnala bụ usoro ndị Igbo si ebi ndụ. Usoro ndị Igbo si ebi ndụ. Ọnyanwa bụ gịnị? Ọdịnala. Mana abịazie na omenala, na omenala bụ ka ha si eme ya. Ịbịazie na Igbo dị iche iche, na otu anyị si wee na-asụ n'onu ka gịnị si eme, ka omenala anyị si wee mee gịnị dị n'iche n'iche. Mana ọdịnala Igbo bụ gịnị? Bụ one. Ọnya mere m ji emekarị emphasize on gịnị? Ọdịnala. Enwere ike, o nwere obodo ya abịa, ọ bụrụ na ha na-eme mmọnwụ ha dịsie. Nwere obodo ya abịa, ọ bụrụ na mmọnwụ ha anaghị ana dịsie, like currently na nke mmọnwụ dibe nna m anago, ha anago mgbe ahụ. O nwere obodo mmọnwụ ha na-anata anata as we speak now. O wee bụrụ ya bụ gịnị? Omenala. Ọ bụrụ ka anyị nwa si eme ka ndị ọzọ si eme gịnị? Eme. Mana ọdịnala bụ ihe mee gịnị? Jikọtara Igbo niile. Ọdịnala Igbo bụ na onye ọbụla bụ onye Igbo ma gịnị? Na o nwere arụsị dị n'obodo ya. Arụsị ya bụ mmụọ ọdịnala. Onye Igbo niile ma gịnị? Na aja ana bụ ihe gịnị? A na-akwanyere ugwu n'ala Igbo. Onye ọbụla bụ onye Igbo mara na onye ọbụla bụ onye Igbo na-anọ ụwa, na mmadụ na-anọ ụwa. Onye ọbụla bụ onye Igbo mara na mmadụ si na mmiri anọ ụwa, si na anyanwụ, si na aja ana, sikwa n'ukwu osisi ndị ikuku anọ ụwa. Ihe a niile bụ gịnị? Ọdịnala. That general thing ndị Igbo niile mee gịnị? Kwenyere. Mana onye ọbụla nazie na bịa esizie ka a si wee ghọta ya, wee mee gịnị? Si na-eme nke ha, ka ahụ wụziri omenala. Onye ọbụla bụ onye Igbo maara gịnị? Na ọ na-echukwa chi ya. Onye ọbụla bụ onye Igbo maara gịnị? Na o nwere ihe wuchi, na o nwere ihe wu ọlụ ụwa, chi lụrụ mmadụ ụwa. Mana o nwere ike ọ bụrụ ka ndị be nke m si eme ya, ka ndị be gị si eme ya. Ọtụtụ ala Igbo dị iche iche believe that na before mmadụ adị capable of iji aka ya wee nye chi ya nri, na dibịa ya ebu ụzọ wee mee gịnị? Wee meele ya na mbụ. Mana ebe esi pụta, mmadụ na-akpọtụrụ onwe ya chi ọga. Nna mmadụ ya akpọtụrụ nwa ya chi ya ọga. In fact, ebe m si pụta, my own people believe that na ọ nna mmadụ nwere right inye chi nwa ya ihe. Ebe m si pụta, ndị be anyị believe na ọ nna ma nne na-eji ajụ agbara nwa ya afọ agụ. It is the duty of the parents ime gịnị? Ịgbara nwa ha afọ agụ. Amara m maka ebe isi bịa, mana generally anyị believe gịnị? Na enwere ihe bụ agụ, enwere ihe bụ onye ọlụ ụwa. Ndị Igbo niile kwenyere na nke ahụ. Mana ọ bụrụ ozi ka anyị nwa si eme ya, nke unu si eme ya. Onye bụ omenala.
ndị Igbo niile kwenyere n'ịchụkwa aja na ngwuru mana o nwere ike ọ bụrụ ozi ka anyị nwa si eme ya okwu unu si eme ya. Ndị Igbo niile kwenyere na mmadụ pụta ụtụtụ na ọ ya eji ọjị na ose na nzu na edo na mmanya ike wee megị wee kpọkuo mmụọ bụ ezumezu ya na ya so. Ka m si ekwu ihe a niile m na-ekwu sinsi o nwebe mgbe m si na ndị Igbo niile kwenyere n'ịgwọ ọgwụ. O nwere mgbe m si na ndị Igbo niile kwenyere n'ogboni. O nwere mgbe m si na ndị Igbo niile kwenyere n'igbu mmadụ. O nwere mgbe m ji wee si na ndị Igbo kwenyere na gịnị n'izu ori. Ihe niile bụ ihe a mụtara amụta. Ọ bụrụ ihe dị n'ala. Ọ bụrụ ihe iwu ndị mbụ na ndị egede tinyere. Ọ bụrụ ihe ji wee mara Igbo. Maka na gịnị melụ ọtụtụ mgbe amarọ m indoctrination na cause ihe a ka ọ nọọ mindset mmadụ onye ahụ nwere onwe ya ka ọ nọọ ihe a kọọlụ ya ebe ọ na-ekpeburu ka ọ peer groups I don't know ka ọ friends or colleagues I don't know. Mana ihe m chọrọ ịgwa gị nwa bụ onye Igbo na-ene m anya abụ enwere ike isi gị ka m chụọrọ gị aja ka ụzọ gị gaba. I were na-esi m anya isi ọ na-atụrụ m aja ka ụzọ m gaba. Ọ dịrị izi ụta kedu ihe mere na ya nwa achọghọrọ onwe ya aja. A lot of people na-ekwu ya dibịa na-asị gị ka o mere gị nke ọ bụrụ na ọ dị izi kedu ihe mere na o mebelụ nwa ya na ụmụ ya. But I want to let you to understand something today. Ọ bụrụ mmadụ niile kpu okpueze wepụta ụwa. Ugochi meela eze. And two, na enwere a lot of people na-enweghị peace of mind. O nwere ike ọ bụrụ na uwe onye ahụ nọbụrụ o nwere a lot of ụgwọ oji. Ọ na-achụ aja for one thing ndị chi ya na-ewere that na-ekele nke ọ ka ji eji. Gị nwa bụ onye Igbo na-ene m anya a sịkwa na dibịa o nwere moto ka ihe ọ ga-eji wee sị gị na ọ ya achụrụ gị aja inwe moto. Mba ka anyị na-ene anya tata many of you kwenyere na ya. Mgbe o bidoro ọrụ ọ na-alụ o nwere moto. O buru ụzọ wee gajuo seminary school wee gasịa echie ya echichi dịka fada ndị ụkọchukwu ndị ụka ọbịa. O wee bido from there wee na-alụ ọrụ na-aga n'iru ego abịawazie moto abịawazie una na-worshipụzi ya ka Chukwu. Mana oru ha ana n'ihe gbasara onye Igbo ịma o nwere moto nwere ụlọelu kedu ka ọ ya esi wee chụọrọ gị aja ka ihe ndị a mebe na ndụ gị. I want to let you know o nwere a little thing ọ ga-abụ na ọnyanwa nọ n'ụzọ gị. Ọ bụ na imeri ya ị nọrọ n'ịkụ ụta. Ịma na ndị mmadụ na-ade feel bedat na ihe dị na ọlụ a na-alụ na aja a na-achọ mainly ka ọ lụọ ya ka o nweta ego ka ọ lụọ ya ka nke a mee ka nke ọzọ mee. Ọ bụrụ ụta isi echi ya ka o si dị ọ bụrụ ya bụ ọdịnala Igbo. Ị makwa na enwere a lot of people na-enweta millions mana ịjụọ ha ebe ego ahụ bara ha amarọ. O nwerekwana ihe ha fụrụ anya ha ji ego ahụ mepụta. O nwere ndị na-enweta thousands mana ha mara ihe ha ji eme. Ị makwa na o nwere ndị nọ ote isi n'ọlụ that they don't sleep at night due to what they see ma ha naba. Ị ma na enwere a lot of people bụ chijibe ụta ha na-eche eche ka ya esi wee naba di na na lalụ ụla because of nightmare. A sịkwana na o nwere ụlọ ọdịnala abalị get a lot of uru. O nwego onye mma onye ada alalụ ụla na anyị ya na-abụ because of ihe ọ na-afụ ma ọ naba. Mana ọ bụgodoro uri na dibịa rụsịrị go ọrụ ibutere bilibili. Mana gịnị peace of mind. Obi a na-abụ ọnụ ka tokoro o mapụ gị. Ị mara na ihe na-apụ gị n'ahụ. Ị naba inwe ike ịlalụ ụla
ị nwee ike ịga nwe ije n'abalị sọsọ gị uje grip oge na grip your mind mgbe ọbụla ọ bụgodo na dibịa gị lụsịrị gị ọrụ ikwụsị inwe those experiences ọ bụrụ na ịbụ somebody ọ na-abụ ịpụta ị na-enwe hatred by people o nwere ihe imelụ ndị mmadụ mana ndị mmadụ emega na-akpa gị isi for nothing ọ bụrụ na dibịa lụsịrị gị ọrụ that thing kwụsị ihe ọghụ something ka ọ bụ maka na a lot of people na-abụ ha na-abịa n'ọdịnala ha dị echeki na their aura adịgo highly contaminated na-enweghị a lot of bad energy megoro ha gịnị overclouded ma nke ha butara onwe ha ma nke nna nna ha butara ma nke ndị iro bunyere onye anwa. You first of all remove those things before ime gịnị chụbasa aja ka ụzọ gaba. Ọdịnala Igbo abụrụ ebe a na-agwọ ọgwụ. Ọdịnala Igbo simply means mmadụ iji nzu na ọjị na edo na mmanya ike na ose ọjị possibly ọ bụ na inwe itinye ya ọkụkọ wee na-eme gịnị wee na-edozi ihe dị n'ụzọ gị. That is ọdịnala. Na-akpọkụ mmụọ ezumezu gị na ha so bịakwanụ rie bịakwanụ soro m nwụọ ta nna enyi unu nyekwa m nụ maka na nwayọ nwayọ ka eji ala ka ọkụ enwuru. Ya bụ ọ bụ na ịbụ onye Igbo ị na-ana site n'ọdịnala Igbo with intention ka ị bịa gwọ ọgwụ with intention ka ị bịa bute mụnwa bụ dibịa ebutebe m a na-achọkwanụ m nke ọ ya bụ mbutasịa echi ọ wụrụ ihe ọzọ nyelu ndị mụ na ha nọ. Ya bụ jiri nwayọ ka ofe rọrọ alọ mee gịnị wee zuoru gị nri. Jiri nwayọ na-aga maka gịnị nwayọ ka eji aracha ofe dị ọkụ. Jiri nwayọ maka na agba ha aka eme gịnị ejide ihe na-ata arụ. O nwere something step you take today that will put you in a mess that you can never recover from. And once you go into that mess, fama nkwesị ka channel gị ebe ahụ ya bụ ịga ka ị zọrọ onwe gị. Ha ga na-eme gị ụta until they destroy you completely. Ya bụ na ọdịnala Igbo abụrụ ebe a na-agwọ ọgwụ. Ọ bụrụ na isi na ị na-eme ọdịnala ndị iji eme oke ite ọ bụrụ ọdịnala ka ị na-eme. Ọ bụrụ na ị na-eme ọdịnala o nwere ka ọ bụrụ ihe ọzọ ka I don't know ihe ị na-eme o na mụnwa adịghị eme ya and mụnwa mana onye ọbụla na-eme oke ite bụrụ oke ite dosa ebi ya bụrụ mkpụrụ obi mmadụ dosa ebi ya ma isi mmadụ ma agba mmadụ ma ụkwụ mmadụ dosa ebi ya ọ na-amụrụ ya ego. Ọ bụrụ ọdịnala ka ị na-eme n'ọgwụ ego ka ị na-eme onye ogboni ka ị bụ onye ọgwụ ka ị bụ. Ị na-anụ ife na-agwa gị ọ bụrụ na ị na-ekechi di mmadụ ma ekechi nwunye mmadụ ma ekechi mmadụ ọ bụrụ ọdịnala ka ị na-eme. Abụkwana ndị ọdịnala pụta maka na ị ga-echu ndị ọdịnala afa. Ọdịnala Igbo bụ ịchụ aja inye mmụọ gị na ha so ihe yọọ ha ngọzi. That is it, as simple as that. Cheta na aka bụkwa m onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọkwa onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Ọ bụ na o nwere ihe na-agbagoju gị anya gbasa ihe nkụzi tata ma ihe ndị nna akụzi na mbụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ndewo.